following me? Why not I follow you? Eh? Why not I didn't follow you and him to the so good now? Elo nye ga hu lelu na anu na azu kpo ya kpokpokpo gbosa ya na azu na gide sogo onye okwa mmadụ onye nwekwere sympathy na ndụ ya onye ọwọbara ọnụ kwa ya ọrụ na ahụ ennem nyegodu m one pathological reason why not I follow you. Didn't I have follow you ya wo no gini mira wa wodo m mmadụ mgbe na asụ Chineke rụ n'ụlọ rụm ya n'ụlọ n'onye ụlọ ma mma eguzo we a beautiful house built on the Zion. Iwo beautiful house built inside the state. Ozugbo m go tie I slept off. Just let me follow you ka mara onye wo. You what follow? You what follow? Ekwesịrị m inye gị my fellowship. No. Thank you for the compliment. Good. Can I go? Go ele. Akpọgule bi nsa akwọ. My reason to follow you ekwole m ekwo. Kedu onye ke? Ozugbo m hụrụ gị my heart mellowed. M sị ihe we ihe ọma ka ọwụ. This is a beautiful thing. Aga m esogide enwegwa na ka m sogide ya. Sogide ya. N'ọwa enyi m ka m sogide ya. Sogide ya. Ruo mgbe ije anyị ga-agwụ. How are you? Fine. Chai. Ekere gị specially. Thank you. Akpachapụrụ anya ote. Ebe niile edoro anya bịa na azụzie take ya 2 years kpọwa azaga kpọkpọkpọ. Kpọkpọkpọ. Ebe igwe bụ ike klọb ihe ibu n'azụ ihe. Ihe ibu n'azụ ụzụ mọrọ ọkọ. Nkwumi ike. Arịgoro na ya ote eguzo m na nkwumi ike. Nkwumi ike. Ebe! Dalu. It's too funny. I know. You want to be name? Abia State. Oh, Abia. Oh, you are not Abia na. Ha! Mwa wonyi Imo na. Yes, onye Imo akpọkwa Imo na. Onye Abia wụrụ Abia na. Ori dị Anambra akpọga Anambe. Dalu. Ilu ọla dị. No, a little bit. Anọ m n'ọkọtọ nya holu ada. So mgbe ị ga-ezoom off na ị ga-ahụrịrị onye ọ ga-awụ gị ya. Because I always got a little bit. Otu ishe little bit. Ọkwọ n'ote mụ na onwe m shi little bit kwa nwanyị. What are you saying at this age? Happy age is but number. Age is but number. Age who age help. Sarah na afọ ole mụ nwa. Abraham ọ na afọ ole mụta Jacob. Mgbe Bartholomew wụ nwa Isaac na akwụkwọ nsọ Bartholomew na afọ ole mụta Isaac. Mgbe ekwuru Isaac wụ nwa otu mkpụrụ nwa Nehemaya amụrụ manwụ na akwụkwọ Joshua. Hapụdala ihe niile bụ oge Chukwu. God's time is the best. Well, I believe that one. God's time is the best. Otu ijuru m ya alụbeghị nwaanyị ọkwa onye ọzọ ga-esi ajụga at this age. So age is but number. That's true. Daalụ. Ekwesigoro m banyị na m onye ọmụ na ya na abanye na-ata ngụlụ. Mmanụ m ma ị ga-eso m ka anyị gaa n'ụlọ gị marakwa n'ụlọ onye na-alụ gị. Hụ ote m siri biri anyị bido kwadobe. Of course. Open here no ga. I will be an akpọdata side ebe akwụkwọ. Okay, what's going on? Akwụkwọ Abraham dere. O degere ndị philanthropist. What's happening? Are you okay? Always in elu that. Yeah. We kwụsị n'akwụkwọ abụọma. Naga bụrụ onye nwe anyị abụtie Hosanna. You're not confusing. You are confusing me the more. What is going on? Kaila Begi, let's go now. Bụ onye nwe anyị ka anyị gaje. Were ndụ gị nye onye nwe anyị na be ya. Ọ sị na obi Chukwu oriri dị nsọ eluigwe n'ụwa na-emekọrịta bụ abụ n'ime Chukwu ọla ebube bụ abụ n'ime Chukwu n'ụlọ m ka nsị ga gụọ na be Chukwu. Ị ga-ewere ndụ gị nye Kraịst. Asị m gị na ndụ m anọ n'aka Kraịst before. Ị gaje ọkụ mmụọ onye asị ngwa gị na onye ọbụla na-atụ egwu Chineke na-atụ egwu ya were tụọ egwu ya si egwu ya ga-adịrị egwu ndị na-atụ egwu Chukwu. Thank you for saving me. Thank God na ara gị bido gbawa ugbu a. Aye, erikọrịala anụ m amụsa. Bọsọndụgo. Hey, go in peace. Tabala. Ele
na tamare tete go atari anu manala akwa gwara gị saa ahụ ma njere na ata anụ awum su ya mba iwo barbecue Gitam no kuto gitam ne ye na tam bola ure mre kuli aka mana m tapụrụ gị shi o ta na akwụkwọ judgment gị he mụrụ o ihe nwanyị tarata ochie ka m ga-ata gị na Igbo n'ọjị gịnị dị nwatakịrị nya ahụ ma nwa m nọ nga na-ezi ozi ọma gị ya gbara ahụ achọ ahụhụ ga-adịrị onye ọbụla chụpụrụ otu mkpụrụ obi na alaeze eluigwe ọ matara ahụhụ dịrị onye mere onye ọjị gbalaga m ga-agwa gị ihe na-eme n'eluigwe nwoke ga-akọrọ m ihe na-eme n'eluigwe onwe onye ma gị ebe ahụ ama m ihe mere ga-eme na-ata m etata iwe ọta nwa oriri ihe tara gị ṅụdo ụmụazị lasi takọrịa ya ogene penas nwe onye m fọsụrụ ka onye kwesị ata ya onye kwesị taa ya ata ya onye sị taa ya ata ya mgbe m sị gị taa m gị na-ata m etata mgbe ọ ga-anọ na ma otu ọ dị barbecue amusu akụlụ achọrọ m ịga mitiri ndị kerobi enwere m onwe m Chineke nna biko ọ na-aka ọ bịara unu ejirala ahụkwali ọzọ biko let her remain there make she no come back again biko ka ọ bịara bịa adịdị m ahụ mma enweghị m ike ka ụdị ihe na-enye testimony to ekwesịrị m ịgata oziri ihe na-agba ọbara were gaa n'ụlọ nsọ bige Chineke sị ya na ọ gbalịala n'ịna Chineke nna na-enwereta onwe m garịtụrụ m na-ekwe n'ihe dị ka mmadụ ọ bụ mmadụ pụtara ụwa eke ya agbụ eke m agbụ good taya agha ebe nwa ma tibiri ebe o tibiri anụ ọhịa ekwubere ekwe